Asimukmachana na nyonu no wabonye magazi utenyo yenala no wabonye magazi utenyo bewe ndi musasyoru onye makutenyo yenala onye kuru no koga goro onye makutenyo yenala no memma na mayala onye makutenyo yenala o menjo na njoyeje onye makutenyo yenala ina bosasyoru onye makutenyo yenala onye makutenyo bewe onye makutenyo yenala Mwenye noku malona nyana mwenye sioku ono ndi musa sioru ibije musa ko bala soyi okwa kana ni giribe ndi ozo na edozi na musa ine lo dazi kwani echi na ko onye kuru no wako gawalo ibije zi wetolo nyoso obuzi bageji to ologi na konye no ko gelinu ono ndi mosasyoru ono ndi mosasyoru desene kwayi neti di boturi lu wesi ebonye bisi okona wachiyo mana ọtụtụ ndị na-echegbu bụzi baja ka ha egwu egwu ọcha bute ọcha na-eche bute pasi na-egwu ugwu egwu oyibi na-ekposasị ọrụ o ji mmadụ n'ala ji onwe ya oyibi na-ekposasị ọrụ ọkwa na onye gbakute nyebewe ị na-ekposasị ọrụ onye kwuru n'ụwa ka ọ gaghọrọ ụnụ ndị mkposasị ọrụ onye gbakute onye n'ala anyị tụzie rodebe onye mezi ndị pọsọ onye gbakute onye n'ala ị na-eme gị megidezie na onye nne n'ụwa ọkwa na onye gbakute nyebewe oyimo ịgbakute gị bewe Nigeria niile abụzi ndị Igbo nwabịa ọgbazibanye ijeri bili ịzụ ahịa ka Igbo ji eri onye kpọtara ndị China n'okoko onye kpọtara Chiko na Jangwa dị Chiko Obi si na Lagos ndị mmụsasị ọrụ Igbo na-arụ akụ ya kwana ka anyị ketezie nọ n'ụra ebe onye bụ ihe ọkọ na-awachi anyị were ihe chọba ego ji anyị gbachi nkịtị arụ eme maka onye tụzi ahịa na China ma ahịa tụrụ nọzi na Naija ahịa gị batazie 20 naira bụzi your cost price chikorezie 15 naira ebelebe bụ ndị mmụsasị ọrụ onye gbakute onye n'ala onye mụtara Chiko na Jangwa dị onye gbakute onye n'ala Igbo ajụjụ ka m na-ajụzi onye gbakute onye n'ala ọkwa ndị mmụsasị
mgbasasị ọrụ onye gbapụta ya onye n'ala ọkwa ndị mgbasasị ọrụ onye gbapụta ya onye n'ala Chiko bịara aja